Ụmụnne m na ụmụnna m ele ụtọ nọrọ unu nwekwarechi ha nwanne ọnụ nwanyị mba nnọọ awụchasịalanụ m eye atọwa ụtọ si wepụ obi aghụghọ ụra atọwa ụtọ si kwu onwe ya ekwu onwe ihe aratara n'agụgụ ọnụ ọkụ ọ na-agakwa n'agụgụ ọnụ werekwana ihe mere onye ọzọ mụrụ agụ. Ụmụnne m ka m gbara m igbu oge ọnụ anụ m otu nwanne anyị nwaanyị ebe m n'ekwentị. Ụmụnne m mbalie ya sị m nwanyị mba nnọọ mza otem na-eshi azara ma ya sị m na ihe na ya na-akụrụ m ugbu ene na m nwere egbutori ụmụnne na onye ọbụla mara mee na anyị wụkwa n'otu obi nghọrị enwe ebe ji aga na m nwere ihe mere ya gbotowara ụmụnne anyị tụmadị ndị ke nwaanyị ka onye ọbụla kee nkwụcha ya mara ihe o ji ndụ ya eme hapụ ifili na nwoke ga-enye ya ihe niile. Ya gaa n'ihu sị m na ya etopụtara nwa agbọghọbịa na ya etozuru etozu tozuo ihe eji nwa agbọghọbịa eme bifo ya ebido tawa ihe ụwa bifo ya ebido ihe na-akọ akọ bifo ya ebido eriwe ọrụ na ya etozuru tozuo oke. Nwokorobịa ka mbụ ya na emere ihe mekwere na ya mara nwoke n'ime ịhụnanya niile ka eshiwere obi niile nye na ya dị 22 years then. Ya ka nwoke hụrụ ya si ya ga-ala ya na ya abụọ mma ka nwoke ekweghị ekwe mma ka nwoke lewe anya na mkpara anya ya abụọ so hụ ya otu ugbo ya na ya sị ole gị ugbo ya sịkwa na-ele anya na mkpara anya ya sị na ọ bụrụ na ọhụbeghị ọma ihe wich yiri na olewe na ote wich na-arụ na olewe na ya nwa nwe gị ishie n'ebe nwa ya nọ ya emefula ya emebi na ya na ihe eji gwegakwa igbo ka hapụ ịsụ na agwaghị ya ụjọ ewere obi ụmụaka ihe nwaanyị a gwara ya gbafunyu anya. Nwa nwoke akpa erukpe ala ya sị mba kpe si na mme ya arụkwa ha ụta ahụ na mme na ya gba na ọhịa sere ha ka ha gawa ka alụọkwa nwaanyị even lụchakwa nwaanyị stil ka na-enyekwa ya nsogbu na orotebe aka ọ kwụpụrụ n'ọkụ. Emeta onye ka abụọ nwaanyị mba nnọọ onye ka abụọ ya metere na ya lara na nta that very day ya na onye ka ya matara ya na ya abụọ obido kwuo okwu marriage na ọwụ somebody marụrụ ala bịara bịa gbaegere na ọ lụọla ke mbụ o gbuo ya n'aka ya nwụọ na ọ gachakwara mkpụrụ ọ gachara prison lo ya jụọ ya na ọ sị ya na ọwa accident na ọ mgbe ya ka nwere obi nwata mgbe ya ka na-eto eto ya sị ngere obi ngere ya gba na onye ka atọ ya nwetara nwanyị mba na ya na-akụrụ m akụkọ ije ya na ụmụ nwoke n'ụwa ya n'ụwa na ya nọ ya na ya na-akụrụ m akụkọ ije ya na ụmụ nwoke enweta onye ka atọ ya na ya nọ na relationship ya na enweghị ihe segara ya na ya bụ oshi na azụ ga lụọ nwaanyị kwụ ụgwọ isi akwụkwọ wedin ha apụta somebody ewetara ya na ya eji ya na so ọ ya nwa chọrọ ime mmemme na ọ sị ya na ya dị sọrị na ya amaghị otu esi agwa ya na ya chọọ ka obi ọ gbawa ya laa bejuru ka aha aga ya agụdo otu ka aga abụ ya enweta onye ka ọzọ enwete onye ka ha bịa elewe si ya na ya laikiri ruo n'ọlụlụ kama ya amaghị ma ya ga-anọlikwe. Nwanyị mba nnọọ otu a ka ihe a gagidere na ọ ụzọ onye ka enwezi onye ka ya na ya nọ before kelugbo emere na ya eji kpowa m na fon na ya na onye ka ehe nọ ihe onye ahụ na-emewu ogide ọ ga-egbuwe zoo ya igwe zụọ ya ka eriri afọ okuko shia mashia inotele nwa mere mashia inotele ya laa ọ ga-arịọwakwa omeghe ma na iwere isi gbu n'ala nke ọ na-arịọ ya lụghachita akwa under 1 week ogbuo ha egwule ya sị mba enụkwa ya nọ ya ebi ha onye ka ehe na ozi uru onwe sị enwezi ihe eji nwoke eme ihe niile a na-akọ nwanyị mba nnọọ na ya dị 37 years old mgbe ya matara the last man ya na ya abụọ mere ihe kpatakwara na ya ejiri ya kụrụ m ihe n'ugbo ya bịara ikụrụ m kpatara na ya ejiri kpọm na fon na ya dị only 37 years old na ya give ole up on men already na enwezi ihe eji eme n'ihi na ya nwere flourishing business na-enye ya ego na ya aka na-emeta ego ya na-eme business ya wawara awara na ya zụpụta 1.5 plot of land ya zụrụ ala aha na ụmụnne ya abụọ ndị ke nwaanyị ya toro alụshala di ụmụnne ya atọ ndị ke nwoke alụshala nwaanyị na ya nwa onye na-alụbeghị di nọ naanị ya furu ya nọrọ nga na zụọ ala aha na 1.5 plot of land sị enwezi ihe eji nwoke eme ya cheki ego nọ na akaụntụ ya na ego nọ dị ya zụọ ala bido na-eme nwe pure water factory mepe pure water factory n'ime the compound gbaa ya fence
ya emere forums dị a ebe ya na workers ya na-anọ na-arụ ọnụkwa the pure water business, nwekwe na-emekwe muko frozen food, na-ekulu ma mmanya ma gịnị. A lot of businesses gaga on n'ime the compound. N'ihu yekwe ya nwekwara shops kposa ebe a kposakwara ahịa. Na ya mega ọfụma, ya nọrọ onwe enweghị ihe n'idiri nwoke fụ. Otu nwokorobịa gara bịakwute na love na ogbuole na ọ ga-awụ ya na-eme onye ọzọ. Na ya hụrụ ya n'anya, hụgide hụ ya ma ụkwụ ya zoro n'ala, na ihe ga-eme ka ya hapụ ịlụ ya na ọnwụ ọnwụ, na ya nyetụ ya chance na ya biko ọ rịọga na o kururu hit fese before ya kwere. Ọ ya ka ya kwere. Ọ dịkwanụ good. Wepụta agwa gosiri na truly ikekwe n'obi ya, yes, ya ga-asị na ọ hụrụ ya n'anya. Mana ndị Igbo so obi wa akpa, onye ọbụla nyake. Naanị onye anya obi onye akpa ma ihe nọ n'ime akpa ọnya. Ya na nwata nwokorobịa na-emegidere ihe 1 year. Ọ kpọwa ya aza. Ọ gwa ya sị na ya ga-like ka ha relocate hapụ Nigeria gawa ala bekee. Na enwere better opportunities na ala bekee. Na ole anya na enweghị much ya na-eme. Na for how long ka ya na ya abụọ ya ga-depend on her for no nwụta ọ dị. Na ya ga-like ka ya na ya abụọ relocate agawa. Ya gwa ya sị na ole na ego ole o ji for that project. Ọ gwa ya sị enweghị much ya eji. Ya gwa ya sị ọ na enweghị much o ji, lekwe ihe agụ na ala bekee ji agụ ya. Na o werige hụ ya si erige. Na o nwere problem before ya dere ya ya si mba. Na ọ wụkwa ikulu da na ọ ga-enwetakwa ezigbo ihe dị mma ọ ga na-eme. Na ịgbara gawa ala bekee na-ejighị ego. O bido ebe hụrụ na ya ga-like ịgawa na ya biko nyere ya aka. Ya jụọ eso leto shagwa nyere ya aka na diọkpara nne dị ọ dịkwa otu task. Diọkpara nwanne ya nwoke. Na o ji na ahụ dị mma o mega ọfụma. Adanne na ọfụma na ele ha abụọ tọkọ aka ọnụ enwe any contract isend anaghị esend. Ele ka o si ya nyere ya aka na ọgwala na ha. Ya si agwala ha na ha buy the idea. Ya siri ili n'ihi na ya na nke diọkpara dị na mma ọ na-akpọ ya na ya na-ekwu. Ya akpọ ya si ya brother ese na nwanne nwoke gwakwala ya na ị ga-ala bekee gogo ya. Ọ sị ya na ọ gwala ya na ihe eji n'aka na ụlọ eji n'aka chọghị ịkọmpu ya chọdụghị ya na ịta mpa ya na ihe a project ya eburu before bịakwa akụkọ ala bekee na isend mmadụ ala bekee na ọwụ ha gwa eji mkpọtụ mgbe gboo. Na ya gwala ya sie ya tụrụ isi ala na ọ ga-adị mma ka emere bupụcha ihe ebu na ka mara ihe a ga-eme. Ya gba Adanne the same. Adanne sị na ya ga-akụzili na ya nọ na mgbe ụfọdụ aga ala bekee deport ha na ego eji aga ebe ahụ wụhụ na ya na ọ chọrọ ihe ọ ga-eme ebe a hapụ ị na-ekwuchi ya ntị. Ya elega ihe ka ọ bịa na-eme uchuchu ya ele anya na akaụntụ ya ego dọrọ dị ya. Ya gwawa sị ebe ụmụnne si ha enweghị ego ha eji asọpọt ya and ego ya ji ya gahụ akpọfele ha abụọ otu mgbe na ihe ga-eme na ọ ga-abịa gatawa ọ nọkwatazie ọbịa kpọrọ ya nke nwoke asụ ṅụọ gụrụ ya n'abalị ahụ na ọwụ obere ihe. Ebido the process. Ọ ga-emeje international passport before ma Chukwu eme ebere very lucky. Akwụkwọ unu tara pụta ọmanya na plan gawa ala bekee. Nwaanyị mba nnọọ na ihe nwata nwokorobịa nọrọ n'ala bekee ya na ya na-ekwu na ọ naanị 1 month ka ọ kpọga na-agwa ya na ya eruole akụrụ ya nye ya na ya na-akparịta normal everyday akpọ phone. Only 1 month kpọọ ya ọ block ya. Ya na-anụzi from him. Ya kpọọ ya no way. Enweghị otu esi eri ichi. Ya kpọọ senior brother jụọ eso na anọkwa from nwanne nwoke ya si yes na ya na ya bukwuru n'abalị ya so okay. Ya gba Adanne the same thing. Na ya na okporo ha ya na ya bụ okporo. Na ya ekelekwere na nwanne nwoke sị na ọ ya nwa awụ ya ọ n'ihi in fact na ọ ya nwa kpofere ebe ya nọ taa na ya ekelekwere ya sị nsogbu anụ. Obi doo ya anya n'afọ 1 month ahụ nụnụ na-anọghị ahụ from him na actually na nọmba gaga na-enwe any problem na okpogo ụmụnne. Ya na ịnụsị ebe okpola ka senior brother onye ka esi okporo n'abalị onye ka esi ya na ya jọsịrị kwuo na ka elu na ọ ga-akpọrọ ya ka ya na akwụkwọ na okpoghi ya 1 month aga 2 months aga ya nwatara ya kwa n'ikpe ya ga-enweta o doo ya anya ọfụma clearly that na ọ kpachara anya block ya. 3 months later ọ kpọghachi ya kpọzie ya ya sị nọkwa na finally o mene ya block. Ọ gwawa ya sị na ya ọhịa o so na ihe ejiri kpọ ya na ya biko na ya ewele iwe nakwa ọnụ na ihe nụnụ a na-asị na ụmụnne ga ala bekee ha ewere onye ọcha nweta akwụkwọ ha na onye ọcha ga-eme ihe ụkwa ga-eru ha ala na ọhịa ya nọ n'elu ya ugbu ene na ihe kpatara na ya eji blọk ya ka ọ hapụ ikpe ya wụrụ mgbe onye ọcha nọ na ọ ga-akọrọ ya ọrụ na ihe mere na ya ejiri blọk ya na ya nwere etu akwụkwọ
na ọ ya mara na n'ote ụbọchị rụrụ ala bekee na nwe ihe dị izi ebe ahụ na otu esi ekwe na ụkwa ha ọtọ ọ dị na ihe ejiri kpọ ya ugbu a na-ewu na biko na emechana ya cheki ego ole ya tiri from international passport o mere ruo na akwụkwọ visa ihe niile maka o nyekwere na ya cash na o cheki ya ka ya mara hustle kwụghachi ya na back na ihe ọzọ ya chọrọ ịgwa ya wụ na ole anya otu n'ụgbọelu ya na ala bekee na ya amabe mgbe ya ga-elo na ya nwechakwa ihe na ochakwala gị 10 years or 15 years and by then were add ya to 38 years ọ nọ ya na ihe ga-emebi ka ọ hapụ ịfa gị aka na-eche na ya nwere onye n'ala ya so nwoke ya kpogara ala bekee to avoid that akụkọ na-eso na-emetụ the matter that touches the heart na ya hụ di na ya lụrụ na emechaa na o tiri ya akaụntụ nọmba ya ka ya hustle refund ọ ya ebe ahụ na ọ ga-akwacha ya ụzọ niile ọ ga-anọ na ahụ ya o sendịrị ala bekee wite ego ya ọ nọrọ hakwa na ọlụghị ya so n'ọhịa ya sịrị ya gwa ya si nsogbu anọ na ya nọ na ihe okwu na akaụntụ nọmba ya o ji ya na ọ that old one ahụ o ji na-enweghị ọzọ na ọkwa na o jizighị ya na ya ga-esendịrị ya na ugboele ma ọ na ya drọpụ ọkụ ọlụ na ngwanụ na ọ nọ nke ọma ọ jụọ eso ihe o kwuru na-ele ihe ọ ga-eji kwukwe like that na ọnọdụ mgbe ọ sị ka so na onwe ndị a ga-asị ya debara chukwu so ndị ọ dị while o sendịgara ya onye ga-ego ya na-enyere aka na ọ hụtara na as investment na ya nwere ụmụ nwaanyị ga-esendị ụmụ nwoke ala bekee ahapụ ihe niile ya debara chukwu na ọsị ya deba okwudoghị ya debara chukwu na-asị ya oke nsogbu anụ na ọ bụrụ ka o chege bụ dimoni echege na mgbe e nweta dimoni esendịara ya jụwa esele ka o megakwana igbu ka ọwa ọgụ na ihe ọ kwuru igbu akwa ya hapụrụ ekwucha ihe niile ọ na-ekwu enwe mgbe ya bara ya enwe mgbe ya sị na o disappointed ya na ya karịala some nonsense na ego ya kpatara na ihe awụ agreement ya na ya bụ ji gawa ala bekee ma ọ na ochenjizele from the agreement na nsogbu anọ na ebe brain ya gwakwara na ọ refund all the money na ele ka o hụziri ọkụ ugbo na-asị ya debara chukwu elek kwiche debara chukwu na ya wụghụ ndị ya debara chukwu na o sendara ya ego ya mere nweta ihe ọ chọrọ iji ndụ ya ma ya mere na ka ahụ gbasara ọ gbanyụọ ya fonu na ntị nwaanyị mba nnọọ o sendị ha ego a 1 year aga ya nọrọ nga ana gba ya nnọọ nkịtị o ruo otu ụbọchị ya kpọwa Adanne si ya na biko na nwanne nwoke ọgwakwala ya na ya eruru ala bekee tụrụ onye ọcha na o nwekwana eji ọnụ ya gwa ya si ya sendịarị akaụntụ nọmba ya ka etigere ego niile emefuru n'isi wee kpọga ya ala bekee Adanne ya gwawa ya si na ihe emetere na enyi na ala na enyi na-ele otu ochichi na-ara ha nwanne ya ego ahụ na ọ ego o ji ịhụnanya shi na ala obi enye nwanne nwoke na biko na ya kpọkwala ya for that kind of thing na ha mekwara ya so oke ya nọrọ nga ana gbanyụọ fon mechie otu obi si ya waya ya ga-eji asụ oke like that ya gbaghacha ha ya na fon gwa ya sị biko na ọnwụ na nwanne nwoke kpọọ ya na fon na ọ gwa ya na o sendara ya ego ya na ya makwa ihe eji na-ekwu bụrụ na o nyeghị ego ya na-enwe ihe ọ ga-eme achieve n'ala bekee ebe ahụ ọnụ na otu ahụ ọ sị ihe metere na enyi na ala na enyi na ọwa ọnọdụ a ka nwanne nwoke ga-anọ n'ala bekee na ihe a ratara n'agụgụ ọkụ ihe a ghọtara n'ụzọ aghụghọ ga-alakwa n'ụzọ aghụghọ na ọhịa esi ka ya gwa ya gbanyụọ fon nwaanyị mba nnọọ ihe ahụ ewute ya nọrọ nga ruo kansụl ihe ọbụla gbasara nwoke na ndụ ya ya gawa ụlọ ọgwụ ga-mitie one fertility hospital ga-mitie doctor there ya na ya bụ discuss otu ya ga-esi mụọ nwa ya mee IVF mụọ nwa nwaanyị ya eku na nwa ya na ya nwa ya ahụ etolitele na ihe a ya na-akụrụ m mgbo na nwa ya mụrụ na ọ dị 5 years now na ya ka ya nọ na September last year ya nweta information na olule nwa ya mụrụ ya gara ụlọ ọgwụ mụọ nwa nwaanyị na ọ nọ 5 years now n'ime compound ya arụchichakwa na ya rụọ ya bigger house na ya mega ọfụma na ego awụ problem ya na business ya na o mee expand na ya nọ ọfụma tijo CCTV camera ya eji ama ihe megana ebe o megana ime compound ya ebe because ọ ebe isi business ya nọ ọ ya ka ya nọ September last year somebody abịa gwa ya na the guy na oloro from ala bekee na oloro ya sịrị ili ya sị ya koghekoro n'ihi na onye ahụ awụzi ihe ya na-eche awụzi problem ya onye ahụ na-akụrụ ya akụkọ na oloro na ya ghọtacha n'otu mkpụrụ blọkụ n'otu ibe na ọjọọ sụ lọta nnọọ a na-elekwere ya ma nwere projekti ọ ga-ebido na ọ nọkwa ya gwa ya sị nsogbu anọ na ihe ya nọkwa elegakwa anya 1 month aga ọ ka nọkwa na Nigeria 2 months aga ọ ka nọkwa na Nigeria 3 months aga nwaanyị mba na okpoghi ya ọ bịakwana hụ bịa lee ya gbakwana ya esendkwana na ya nọzi na December hụ onye gherere mbịawa na compound ya na Sunday gateman na-akpọ ya na phone na enwe onye chọrọ ya bịa na enwe onye chọga ya na ọ bịaghị ibu
mmiri ọ bịaghị ịzụ ahịa na ọ bịa ọsọ chọrọ ịhụ madam ya sịrị ili ese ọsọkwa na onye ya ga cheke na monitor hụ ya ka o guzoro na gate ebe ya na gate man na-ekwu ya gwa ya sị na ọ hapụ ya ka ọ bata nwaanyị mba nnọọ mbata ọ na-abata o were ụkwụ wụọ n'ikpere ikpere ya abụọ wụọ n'ala ya elewe sị jụọ sị what's the meaning of this one ọ sị ya na ya dị sorry ya gwa ya sị ya na o lecha ejinugbo ya nọ ka ọ bịara bebe at the emotional tingo na-eyiri reverend fada na obi ka o si ebe a kokolite kwuo na ọwa ego ka o wetere ọ sị ya na ya bịara ịrịọ na ya dị very very sorry na ya dị very very sorry na ya gbaghara ya na ọ bụ eziokwu na ya mejọrọ ya mana ego ya ejiri lọta na ya gbara enwere ka ya gbara ngwugwu denwe na ego ahụ ya denwe ya ga-eji abịa akwụ ụgwọ isi ya ga-eji abịa alụ ya ga-eji alụ ya jụọ esi lụọ na ụdegịrịkwa lụọ na ọ nọrọ na alụghị di n'ụwa ya ka ọ lụọ dat na ya ahụghị ahụ ụmụ nwoke kemgbe o kwere bụ na-ele ego ya na ọhịa ya sị ka ya gwa ya na bifo okwu anything na ọ ga-ebuzo nye ya ego ya ọ gwawa ya sị na ya were ego ahụ na ya eji dị mọna inye na enye ya ego ahụ na ọ nwere ike ọ ga-ekweghekwa ịlụ ya gwa na esi ma o nyere ego o nyeghị ya ego na ọ kọdụla akụkọ m ihe ahụ ọ kọga ripitili ya ọ dịghị necessary na onye ji ụgwọ ka ọ wụ na o wetara ya ego ya ka o nwere ihe ọzọ bịara bịa ikwu ọnụ ga na-arịọ ya sị ya ngwa na ọ nụrụ ole ọnụ zuole time ya bịa lawa ya wọkọ ya out na everyday ọkụchala bịawa mgbe ụfọdụ getiman si ya na madam na ode ọkwa ga-aga getiman n'ụzọ makwute n'ime ụlọ ọbịa ọ ga-arịọwarịọwarịọ na ọ rịọgidere ihe anyegide ya nsogbu every time ya pụtaghala na shade elekwe ivu na ebe ya na-akpọsa ahịa ihu shops ya rụchiri n'ihu compound ya lekwe mgbe ya na-apụta n'ụtụtụ lekwe na ihu gate na onye gidere ya nsogbu ya kpọrọ ya polisi enye ya restraining order not to come close to her house again na ọ na-akpọzi na phone na ọ ebe ọ na-akpọ na phone na that lady bịara bịa gwa ya na o loro abịazi bịa gwa ya dat na ọwụwa obere ihe na information ya nwetara na akọwa dat na onye ọcha na ọ lara na nta na onye ọcha chọrọ igbu ya egbu na ediklere wanted na onye ọcha na ojideghị pin lo ọsọ ndụ ka ọ gbara lo nọ na-alaghachikwa back to that country again so ya sị ihe o jiri chetazie ụlọ after 3 months o chetazie mata ụlọ ebịawa ha chigbuo ya n'ọchị na otu a ka ọ na-arịọ everyday na-arịọ ya now ebe o si na-atọzi ọchị na-egbutekwa ya wụ na mama mụrụ ya mma mụrụ ya ọzi ebe ọ chalara ọzi mma ya ka o yuzige mma ya na-agwa ya na ọwụghị ehola ada ya nwaanyị ga-anọ ọlụghị di na ihe ọsọkwara nwaanyị ma na mma ihe ọsọkwara nwaanyị nwee n'ego ma o nweghị di na ọrụghị mma mma ya ezughị oke ya gwawa mmesị ma o nwekwanụghị di nwee nwa ihe di na nwaanyị na-ekwe abịakwa ka ha mụọ nwa ga-ele ha nka ma o nwekwanụghị di nwee nwa stil mma ya ezughị oke na ya ma ọ na nwa ya eji nwe nwaanyị nwa 5 years gara 6 years ya erezige well na-ele ihe o ji feel na this young man ga-abịaghachi back to her life ya ekpere na ya gwara na enwezi ihe eji nwoke bịa na-alụgazi mma ya na-agwazi ya na ya ga-ekwerere na ọ na ya ga-ekwe na ya ga-anwụrụ ya na ya ekwerere nwoke na ọ gbagharala ya na na o chenjiele na ọ gbanweene na ya lụwa wee na the devil you know ya na-eleka ihe mma ya na-akọdatini ya na-achị ndị a niile ọma ruru ya nso ya na ha dị na ma ndụ ọ ga-aga na-eme ite ọndụ o ji arịọgazi ya na nwaanyị mbana na mgboto wedarala ụmụnne ihe na ọ wụrụ na ole ihe ị ga-eme enwekwana ihe m nwere ịgwa ya na m gwa ya ụmụnne m okwu ekwule kwucha m si ya nwanne m nwaanyị ya sị gee m ntị ọfụma let me tell you your mother ahụghị ahụ the danger ihe ọwụwa mother she's only being a mother chọrọ ka nwa ya lụọ di ga nọrọ n'ụlọ di ya mana ihe ọ na-aghọtahụwo oge ha na oge ka ugbu a dị iche ugbu a na onye na-eleru anya ya laji echi nga ọlụga nwaanyị na makwanụ nga ọlụga di imere this guy ihe niile ị ga-emere ya n'ime ịhụnanya mere ya ihe nwanne ya ọbụla na-emere hụ ya na-emeliri hụ ya nne ya emeliri ya nna ya emeliri ya nwanne ya nwoke jide money mana ọ prioritizere ịrụ ụlọ ya over isend ala bekee ada nne ya tụrụ ụjọ na a ga-edeport ya nwee nwanne ya mere even though they had the money but they refused blatantly go and mee ya single-handedly n'ime ịhụnanya in agreement ga-eme ya ya eruo ebe ahụ chefuo nwe na ngwa ya dịrị ya izi n'ọnụ ịsọ nga ịhụ dị gị lụrụ gafe akwala aka na-eche onye si na ị na-eche onye si ala bekee lo to avoid matters that touch the heart
ya gwawa enwe okwu ọnụ na gị send account ga etire nga ego iji kpofete ala bekee ihe gị na-eme ya end ngwa ngwa okwu abịaghị from a loving heart okwu abịaghị from somebody hụrụ gị n'anya ọ dịrị ya so easy ya block ọnụ olu for how many for 1 month and ọnụ olu now ọ bụrụ na onye ọcha achụghị ya ọsọ ọ ga-anọkwa ebe ahụ gbere na-eyiri ya na ya abụọ na-ekwa but because na ọ lọtara ya efilizie na ka ya bịa lụzie nga alụọ ọ nọkwa ọhịa ọgwụkwa ma nọ na another mission o werezie marriage bata n'ime now ya gada aṅụ ọkwa ma ịdị ndụ ka ihe mere na otu o siri mee still ala bekee ahụ na ya n'anya ọ ga-akawali kama ya tishi another country otu onye jụla ya na yọrọ mother ụzọ anụghị ebe ọ nọ mana nke ya si na enwesighị iji nwoke eme inidizi nwoke a good man bịa you have to accept mana ọ bụrụ ya nwa particularly always shont ihe ọwụ eku igushiri abọdala ịgaghị egughe n'ihi na enwe ihe n'ebe ahụ o mere onwe ya eku ji aka gushie onwe ya abọdala igughe ya enweghị ihe ụzọ anụghị ebe ahụ ụzọ adịghị ya ọbịa chi na enweghị ihe dị ka o chegharịala ọwụ na o chegharịala m lọta ọ lọtara ya nọga nọọ 3 months ọbịa nọọ ihe ha na 3 months ọbịa ruzie ntụrụ mgbe o filiri ego ọ ga-abalansị ya agba ya na rọbaband ka o were bịa lụọ ọṅụ gị gwesị enyegodo na ego m first ya sị na enye ya na ị nwere ike ga-ekwe hello onwe mgbe ọ hụrụ gị n'anya the love anụghị dị ya ma ọ nụghị dị ya that time mgbe ị na-ede 37 years gịnị ya bọmega ihe ya pụọ mgbe ị nọ 38 years ịdị much younger love anụghị dị ya ga move on na ngwa set ya ṅụ free na gị hụ dị gị lụrụ na gị anọkwara fa gị aka 38 plus 5 years now ọwafuole ugbu a na ọgbọ ga love m ugbu a na iwe mother nwe responsibilities ugbu a ka ọ ga love m ihe ọwụkwa a man on a mission because ọ gbara ofevo ya lọta dash back to you thinking that ọ gụnwa ji the money ka o werezie marriage bata ịba gaka ugbu a na ọ ya na-eme ebutasị nwunye nwoke na nwa enwenye ga-ama ihe onwe access to your money to your property my sister ịlaji elechi ọ ga-abịa ga na-achọ opportunity he is still an enemy ọ chọrọ iji marriage bata gbawakwa ụzọ anụghị ebe ọ nọ mana enwe another good man bịaranụ na-awụghị ya nwa another good ụfọdụ ga-asị the devil you know is better than this is not one of them this particular young man remains the devil refuse to know him the second time o were ya ada ọhịa o ji dagide m ọ nọkwatara ọfụma enweghị ọ na-eji na-eme ihe mere ya ihe nwanne na ga-emeliri ya ebe o chefuru so soon move on na ngwa the love has never been there ọ na ọwụghị ugbu a ka the love ga-anọ ya ihe ọ chọrọ iji na-abata marriage and na inwe na nwa na-awụghị nwa ọ na nwa ahụ ị mụrụ ya na aga m asị ngwa na ka were wele nwa ya anya isi ajụọla ya oyi nwa ịnwegodoro sef awụghị nwa ya you are now a mother he still remains a stranger in your life chọga opportunity this time ọ strike ya ọ bata na marriage sụwuru bata ọfụma nọrọ ọdụ bụrụ oche nọrọ ọdụ n'ime ndụ nọrọ n'ime ụlọ gị na ịga ihe ọ ga-apịa nwa akakpọ ị ga-ala ya so nne ọwụ mma gị na-ekwu ọwụ onye ihu na-ekwu anybody na-ekwu n'ụwa biko ọ dị very very dangerous isi laghachi ọ gị mee ya accept ụzọ anụghị ebe ahụ mana aga m agbotokwara ụmụnne ka ewe opinion kemo onye ọbụla kwa uche obi ya ịnọ ngalugbo ogecha akụkọ nwanne anyị nwaanyị nọ esi ya laghachi gị wụrụ nwoke medeli imagine na this lady nwanne gị nwaanyị medeli imagine na ọnwa gị nwaanyị ị ga-achọ ka ọ laghachi ị ga-achọ ka ọ laghachi after everything ọnwa after everything enwere ihe ịhụ ga-asị na ya oke ka ị kweregodo ihe nụnụnụ nye advice ka ọ laghachi ihe somebody lọtara kemgbe septemba ụmụnne m septemba ya nụga septemba gwụ oktoba novemba disemba ikekwe ego ji n'aka ori mieni ya efilie na ka ya were ego nke ngwugwu lee ma ya ga-eji lụọ this lady ọ hụtara this lady as the only opportunity ọ ga-eji stand kwa again ọwụ na this lady ọ bata n'ime ndụ this lady using marriage ụmụnne m ihe ga-emebi enwe nnọọ ihe wuche obi ṅụ kele wuche obi m ka m kwuru enwe nnọọ ihe wuche obi ṅụ gbotowere nwanne ya nwaanyị ọ ga-agụ ya ịnọ ngalugbo na-ele m ihe wawo nkwụsị fọ ndị na-anụ anụ ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akụ ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ